Ọ bụrụ na ị n'obodo oyibo na ọ na-abụ oge Krismas, isi ka ị nata vileji, maọbụ na ịnọkata obodo oyibo enye ulivu, isi ka ị nata ka ị bịa fụ ndị be unu, maọbụ ịnwetakwana ego isi ka ị narute vileji ka ị bịakwana fụ ndị hapụrụ na otegokwa n'aka. Burukwa oche ka ị bịa, maka na ife onyonyo anyị na-afụ ebe a n'ọkwọ maka o wee bụ na ọmarịcha nwatakịrị nwa okorobịa unu na-afụ n'ife onyonyo a na-enyere afịa wee dịka Victor Ikechukwu ume, na Victor bụkwa na onye n'ọrụ oyibo na Australia ọ n'obodo oyibo wee na-achụ ego. Onye ka eme ka ndị mmadụ mata n'oru na Julaị anụnwa ụnụ na-afụ 2025 Victor wee si Australia wee nata obodo fa, maka na Victor bụkwa na onye Abia steeti, wee sị ka ọ bịa fụ nwunye ya, ka ọ bịa fụ ụmụ ya, ma fụkwanụ nne ya, ma fụkwanụ ndị ọyị ya, fụkwanụ ndị ọ hapụrụ wee jebe nya bụ obodo oyibo na otekwa n'aka. Ọkwa ya ka Victor natalụ. Ọ fọrọ 10 days ka Victor nachi ya obodo oyibo na Australia ebe ọ nọkwanụ. O wee bụ na-eme ka ndị mmadụ mata na Victor nọkwa n'ụlọ otu mbọsị, ndị ọyị ya nwoke wee kpọọ ya na fonu. A na-akọwa na ndị ọyị ya nwoke a dị mmadụ ịtọ na fa na ebe a na-aṅụ mmanya wee kpọọ Victor na fonu wee sị Victor na ya bịa ka ọ kwalụfa ụgwọ mmanya fa ṅụrụ. N'ọma na osi obodo oyibo wee nata na ọnya nwa ya de emenyitefa asị onye si olu oyibo wee natakwanụ na fa nwa nọkwanụ na vileji. Victor wee kwefa na ya na-abịa ka ọ kwalụfa ụgwọ ya bụ mmanya. Fa wee gwa Victor ebe fa nọ. Victor wee buru moto ya wee jebe ebe a ka o jekwalụ frens ya mmadụ ịtọ ụgwọ mmanya fa ṅụrụ. Ọkwa ya ka Victor rutere ebe a na-ele mmanya wee were ego ka ọ kwụọ ụgwọ mmanya. Ife ndị ọyị Victor gwara ya bụ na ya hapụzie na fa nwa akwụgokwa n'ụgwọ dị mmanya. Ka unu kwụziri ụgwọ dị mmanya, ka ife mee na unu akpọghọ Victor na fonu gwa anyị abịazina na unu akwụgo ụgwọ dị mmanya. Victor wee nọrụzie ya n'ebe ahụ wee sofa wee ṅụba mmanya wee kọbazie akụkọ. N'ọkwa ya ka fa mechazi, Victor wee kunie wee banye na moto o bu wee bịa ka ọ naba. Wee na-akọwa na enwere ofu onye n'ime fa banyekwalụ Victor na ya bụ moto. N'ọkwa ya ka a gbalụ ka ebe a Victor sị na mamịrị na-akpị ya ka ya ritukwanụ ka ya nyụọ mamịrị. N'ọkwa nyanwa iritu na ana ka o kputu akwa ya nyụọ mamịrị. Ndị nwanụ wee buru moto wee gbachie fa ihu. Bifo ị mara ife na-eme, fa akwabagokwa Victor mgbọ, gbaa ya mgbọ n'afọ, gbaa ya n'ọkpa, na ife agbara ya adịghị ka akọ. Burukwa moto fa hapụ ebe ahụ wee gbaferu. N'ọkwọ ntu anụnwa ka esi wee buru Victor wee gbaba n'ụlọ ọgwụ ka ama na ya azọta ya ndụ maka agbara ya egbe n'afọ. Wee ruo n'ụlọ ọgwụ, ndị ụlọ ọgwụ wee na-akọwa na Victor unu na-afụ ebe a na Victor aburugokwa onye nwụrụ anwụ. O wee bụrụ ife oyi mere oyi ya. Kedu na ụdịka ajọ obi ndị mmadụ na-enwe? Kedu onye unu ya asịkwanụ gburu Victor? Ọ ndị ọyị ya ahụ bụ ife lapụtara ya ka egbuo ya, ka ọ na-abụ na Victor pụtalụ n'ilo wee zu ndị onno zukwanụ ndị ya egbu ya? Maka na ndị a na-ekwu fa analọkwu ya ego, fa ewere okwo fonu ya, fa ebughokwo moto ya, na ife fa bịalụ bụ ka fa gbuo Victor na ọnya nwa bụ ife fa bịalụ. And ọ fọrọ Victor 10 days ka o wee nachi ya Australia ebe ọ nọ. Ndị anụnwa wee gbuo nwatakịrị mmadụ na-emefa nta na-emefe imo. Kedu na ụdị obi ọjọọ dị ife a? Ndị mmadụ nọ na kọmentị wee na-asị na ọ bụkwa na Victor ma mgbe ndị ọyị ya kpọrọ ya o meelụfa transfa hapụ ije ebe ahụ, na Victor ya ebu n'obi nọọ ndị ọyị ya na o nweghị ifefa ya eme ya, mana ọ maazị na ndị ahụ na iwe na-ewefa ka Victor si wee jee obodo oyibo nata wee buru moto na fa nwa ka nọkwana na vileji na-ezuzugharị, na-akashogharị, buru efurefu, na-abagharị n'otu dị iche iche, na-ebugharị egbe na mma na-akpagharị. O nweghị ifefa mere achieve. Uche fa bụrụ ka Victor ya etizijasizie nata. Ọ bụrụ nyanwa ka ya da aka akụkọ ya na fa nwazi, maọbụ ike a na-asị na Victor ji ego ọ na-ewefe iwe, maọbụ ndị mmadụ a na-asịfa ọkwa ọya unu dị ife a, unu nọrụ vileji na-ezuzugharị, unu achọghị ịbara onwe unu uru. Jee bọyị mba, mụọ afịa mba, gbaa ọkada mba, jee chọọ moto ka ịnyaba mba, nọọ ịnọ na-achọ ego mbute, ego ya eti n'elu wee da. I wee fụzie nwanne gbalụ mmiri na-asa jee mba na-asa wee jee obodo oyibo. Ụfọdụ na-eruo fa ha n'ife ndị obodo ahụ na-asụ, fa ebido mụwa asụsụ wee megide ife niile a. Ụfọdụ na-ekpo nsị, ụfọdụ na-eneta ndị agadi nwoke, ndị agadi nwaanyị. Ụfọdụ na-apụ n'ụtụtụ rugide ọrụ, kwugide ọtọ ebe fa na-arụ ọrụ, ụlọ a na-ebufa fa ya alahụ ụla sọsọ ka fa wee nweta ego. Onye mere ife ọya adịrị gị na mma, ọya adụnatalụgụ na ezinụlọ nke gị nwa na mma. Nwatakịrị mmadụ nata ka ọ bịa fụ nne ya ọ hapụrụ sinsi, fụ nwunye ya na ụmụ ya, iwee narị ya ndụ ya n'ike. Ntu isi narị ya ndụ ya n'ike, ntu aka ya esi narụ nke unu ncha unu ha wee kpa nketa. Aya anara unu ndụ unu na Eke, nara unu ndụ unu n'Orie, nara unu ndụ unu na Afọ, nara unu ndụ unu na Nkwọ. Onwe ife nwa mmadụ mere unu. O bụ na o buru unu ife ọjọọ n'obi,
o ya bịa ebe ahụ ka ọ kwụọ ụgwọ mmanya ahụ, mana o were unu asị ndị nke ya wee pụta unu wee gbuo ya. Ịbụrụkwa onye si obodo oyibo wee nata, zekwalụ ndị ọyiwu, ị na-ezekwa ndị ilo, na-eze ndị famili unu, na-ezekwa ndị ọyiwu afọ ọjọkwọrọ fa njọ, ọkachasị ndị enweghị ifefa na-alụ, ndị anụnwa akpata nwuho 1 naira na-achọsa onye ya enyefa. Zekwalụ fa maka na ohere ọbụla fa nwetara nke gara aga maka na obi fa na-enu inu. Afọ ọjọrọ fa njọ, afọ njọ fa mere fa jika nọrụ vileji ahụ efuru fa. Ọ bụrụ na fa bụ ezigbo mmadụ, ị karịghị ịfụ fa na vileji ahụ. Ọ bụrụ na fa bụ ezigbo mmadụ, fa ya nọ na-agba mbọ n'ime afịa na-azụ nke fa, mana fa ahụ ezigbo mmadụ. Na-ekwu unu si wee gbu nwa mmadụ emeghe unu ife ọjọọ. Ngwa buru n'ụwa ka unu taa, okwu ọnwụwana. Ngwa ka ife ọzọ fọdụ buru n'ụwa, unu aya nwa anwụ, unu ya epu elu, unu gbughakwa anya ife ọma gabara unu nke unu na-eche emebe ozigbo ozigbo. Kai, Chineke melụ mmadụ ebere. Chineke konsoluo nwunye ya na nne ya na ụmụnne ya, ka mkpụrụ obi ezuru ike na ndokwa.